Ndewono ndị be anyị abịakwana m ọzọ ka mụ na unu kparịa tata. Ọ ga-adịla onye enu mma, ọ ga-adịla onye ana mma, ọ ga-adịla nwoke, ọ ga-adịla nwaanyị mma, na-asị nke onye chi ya zele. Ibe nji maka ya wee bịa tata bụ maka ịfụnanya, ibe a na-akpọ love. Igbo love women, otu anyị si anụ nwaanyị na otu anyị si were love nwaanyị na otu anyị si take care of nwaanyị. Ibe gbasara Igbo na Igbo men and the women, onya ka nji maka ya bịa. Emecheri mme emekwa extended video nye ịghọta, mana asị nga nkọwapụtagodo nwaanyị ụmụ nwaanyị mba ụwa niile ji achọrọ Igbo men. Abịara abasịghị na Naijiria, onye mmanụ ga-asịba kedu onye ịchọ na Naijiria man, kedu ibe mini Naijiria, ọ sịghị na Igbo men. Ịghọtago, apart from nni anyị, apart from our rich culture, apart from industrious Igbo men dey, apart from all these things, ịghọtago, the most particular thing baji achọrọ Igbo men bụ ibe gbasara ịfụnanya, the way we take care of women dụwa gị ije from mba n'ọzọ, even from ndị ọcha, from Asia countries, ebe ọbụla iti n'isi. Igbo man, ibe eji achọ ụmụ nwaanyị niile ji achọrọ anyị, ibe ba ji achọrọ to deal with us bụ the way we take care of women. First of all, anyị anọrọ n'oke okwu, anyị abịa nọrọ n'ide love letter, dele love letter si Ọka wee fụọ Ọnịcha. Ọ bụrụ ibe anyị bịara, ọ kwetaghị. Igbo man bụ ine anya na nwaanyị ya na ya na-emekọ, ịfụ na ọ na udo na-achị. For example, even mgbe gboo mgbe ahụ bụ nwaanyị abịa obuo ibu, ọ nwaanyị buru ibu arụdụ mma, ịghọtago, plus ụmụ ya bụ ibe eji ama na nwoke a na-anụta nwunye ọfụma, ekwetago. And ọka dị ile wee luo tata, ịbịa na nke tata, Igbo man ga-eme ki sure na nwunye ya ara anọkata mee anything kpakam, because na ibe ekele nwoke, ibe Chineke ekele nwoke bụ to protect and provide. Ịghọtago, and do exactly ibe Igbo man na-eme ebe nwaanyị nọ. Ịghọtago, ọbịa o take care of that woman, particularly financial level. Ọ ga-etichebe the woman, ọ bụgodo ụnọ a stupid woman ma ezigbote enwe ka ọnụta, ọ ga-emegide rigide ego na-arụ ya, ọ dapụta mmadụ. And that kind of taking care, the special, because ije na mba ụwa ndị ọzọ n'ụwa niile, even na ndị ọcha, a na-eke ibe a ga-eme ka abịa na-eke ego na nke nwaanyị ga na-egote nri, nke nwoke ewetebe ego a ga-ejili ụlọ. Igbo man ga-eme enu mana as long as no finance, gonye nwunye moto, menye ndụ ya dị mma, and emecha omekwu ya extend to the family. Ọ ga-ejele ụlọ, ọ ga-eme ekisho na papa nwunye ya dị oke, ma ọ bụ na agụụ na-agụ ya. Ọ ga-eme ekisho na ba nwere ụlọ, zụọ ụmụnne nwunye, and onwe nke nwụrụ anwụ ma ọ na papi ya nwụ ma ọ na mama ya nwụ, Igbo man ga-ejekwe kwa nwunye, kwa papa nwunye, kwa mama nwunye. Ifugie mmadụ one na-emie, kedu obodo ọzọ na-emie? So these are the things mere ụmụ nwaanyị ji esori Igbo man. Ọ bụrụ mba n'ọzọ, ọ nọrọ mma na mba na anwụ, ọ ga-alụkwa ụlọ that place. Ọ nara alụ data ụlọ na ọnaba, ovulu data ụlọ naba, na ọkwa obile ebe ahụ weta nwunye ahụ, emecheke ndị ọ ga-arapụrụ ya. Ndị be nwunye, o nwere mgbe ọ ga-elekere ụlọ wee nataba n'Igbo, ọkwụghọtago. So ịbịa na ibe gbasara nwoke na nwaanyị, ibe nwoke suppose ị na-eme ka nwaanyị wee dị oke ijejuo Igbo man, ma ọ nọ Igbo man anya, ọkwụghọta. Igbo man nwee ike ịgba ọtọ, practically ịgba ọtọ, ka o wee bụ na nwunye rie nri, ka o wee bụ na nwunye mere ibe na dị oke, because ọ ugwu ka ọ na-akwanyere onwe, a na-enye ugwu. Ịghọtago, onye nwunye dị oke, onye famili enye dị oke, a na-akwanyere ya ugwu. Ọ ghara abụ akalogiri. Mana ije na mba na ọzọ, ibe a na-eme nwaanyị abụrụ ibe suppose ime, ọ bụrụ ibe nature chọrọ, maka nwaanyị dị soft. Nwaanyị bụ ọbịa, ọ ga-abịa eri. Ịbụrụ kịta anaghị ekwu oriakụ na ọkpata akụ ka a na-eme. Still, ọkpata akụ amụkwa ego eji na-emente n'onwe,
ọ bụrụ iwetara ego nri olesi ọ bụzikwa na di ya na-ama na eji n'ihe na-esili di ya ike ebe nwaanyị ga-adọba ọkwetago contribute we na family. So onye nwa mmeli Igbo man ji wee dị special among the men n'ụwa niile. Ịghọtago anyị ka nsị ka mbịa tinye ọnụ maka ndị amara ka ha mara ibe mee ụmụ nwaanyị ji esoro anyị bụrụ ọgwụ ka a gwọrọ. Ịghọtago na otu anyị si were eme a sị na otu anyị si eme ka ekwesị akpụ ya. Ịghọtago so onye ka nsị ka mbịa ka ntinye ọnụ ụka akwụkwọ nwanne unu nwoke Kenechukwu onye agwakwu ya ọzọ. Ngwa biko tinye na aka na-atụsa n'ozi na-eshi ya na like na kọmentị ka anyị wee nwee ike na-eweta more content. Ngwane ọ ga-adị na next video.